Amarọ mụ na enyi m nwanyị na ọga m n'ọfịs na-akwụ. Ofu nwoke sị m na enyi ya nwanyị n'ọfịs ebe ha na-alụ ọrụ na ya mara na ya na ọga ya na-akwụkwụ. So na fana abụọ na-eke the girl eke. Onye nke a suliche, nwanne ya esulibe. Si ọkwana ya wee megide wee chọpụta, wee gwa the girl wee sị ya na ọ kalịa mma na o chuzuru ofu onye. Na nke mbụ na ọga ya n'ọfịs anụgo nwaanyị mụta ụmụaka. Kedu ihe o ji nwoke nụgo nwaanyị eme? Ya gwasị anya ma still maka na ọga ya n'ọfịs na-enye ya ezigbo ego. Mana nyawa ya bụ na onye na-alụ ọrụ na ya da enye ya etu ọga ya si enye ya. Ya yọgide this girl ọjụ, ya wee si oke. Ya wee chọta enyi nwaanyị ọzọ na the same office. Ka chọtazịrị this girl ya na ya na-abụ na-abụ. Enyi nwaanyị nwanta ekwere ahapụ ọga ya ebidokwe jee na-echi the girl warning si anya hapụrụ enyi nwoke. Ọkwụ na-afụgo okolo. Ya wee were aka nni yọọ this girl cha, were aka ekpe yọọ this girl cha, until one day o wee bidozie echebulu the girl na-amoniti obele ihe ọbụla o mere okpe enye ihe ekwerozi odidi. Ya wee kpọọ ya wee chie nye serious warning. Ka chisilie warning n'afọ si ọkwani na amakwa ihe this girl mee. O wee jekwula ọga ha kpatakpata n'ọfịs wee sị ọga ha na the boy na-achụ nyanwa na o kwere ka ya lụọ ọrụ na-esogelie n'ike n'ike. Ụna amakwa ihe ọga mee. Ọga wee chụọ this guy n'ọrụ. This guy say na ya mara ihe a ga-eme ka a chụrụ ya n'ọrụ. Ịmagonu ihe a wee wutie na ya mara ife a ga-eme. Si ọkwani anya wee nọrọ. Enyi nwanyị which bụ the second girl ya achụtalụ na-alụkwa na the same office wee bukete ihe ekwere ya. O wee jekwula ọga wee jegwa ọga wee sị ọga na nya anwa na the girl na-ayị na ọnya bụ ihe na-ewo the girl iwo. O ji wee sị na ọ na-achụ ya na ọ nara achụ ya wee kọọla ya mgbe ya na ya na-abọbido wee yịba until the guy wee sị happy ọjụọ wee jizie maka ya wee chụba nyanwa. Ọga wee ezigbote iwe wee chụkwuo nyanwa n'ọrụ. Ọkwana ya ka a na-akọla anyị ihe a kịta anụnwa na enwetego ọrụ ọzọ, nwetazie ezigbo ọrụ ka dị nke mma. Akwa ịghọtago ka enwetazi dị ọrụ that girl enwetara n'ọrụ o nweta ekwuzi na enyi nwoke ọzọ na-enye ya ezigbo ego etu ọga si enye ya. Ụna amakwa na ụlọ one day this girl wee fịa n'ụzọ wee sogedibie wee yọbịa wee sị ya enya biko nya gbaghalị ya na ya mee mistake o sikwe nke ọ pụọ nke nọọ mwute ka a na-enwe o ji wee je na-ayị the girl nọọ ya nwa mere ya ji wee mee ife ame na-atọ of love nke nwa kọba nnọọ kọsịa. Ya sị ya na ya anụgo na-enwetakwugo ọrụ ọzọ na nsogbu adọrọ gị jebeziela onwe gị. Ọkwana ya nke mbọsị afọ ga nya ka ya nọzikwa bie one weekend na-enene TV kpọị n'ọnụ ụzọ. Ọ na-amakwa onye na-akụ ọ bụrụ this girl. Ya wee bepee ọnụ ụzọ wee sị ya kedu ihe ọbata si ya ọmanye oche ka ya nọrọ ana na onwe ihe a chọrọ egwu ya. Si ọkwani a ya wee nye oche wee sị anya nọrọ ana wee nọrọ ana. Ọ na-amakwa ihe this girl kwu. This girl wee yọbịa wee sị ya biko na ya chọrọ ka nyanwa bịa gwa ọga na ihe awada girl kwuru eji wee chụọ ya n'ọrụ na ọ bụrụ eziokwu. Na ya ma na eziokwu mana ya biko na enwere ike inweta ọrụ ọzọ andị na enwetagodo ọrụ ọzọ na o nwere onye ga-akwụ ya ihe ọga na-akwụ ya. Akwa ịghọtago ya ma na ya mee mistake ya biko ya gbaghalụzi anya ka ọ bịa gwa ọga ha na ihe anwa enyi nwaanyị kwuru bụ gịnị basị ka ọga wee na-atakwu ya n'ọfịs afọ ka ya na ya na-agba wee kwụbakwa wee sị ya na ọ bụ na o mee nye na ya ma disturb ya na that girl ịmagolu nke kpelienu wee lụọ wee jekwukwela enyi nwaanyị afọ wee yọbakwa enyi nwaanyị afọ si ya na ya bata na ya ma nye nsogbu n'ọfịs ya biko fa gbaghalụzi anya ma fa jee gwa ọga nọọ iwo ka the girl ji wee kwuo ihe o kwuru na ọ bụrụ eziokwu ka ọ maa ma ọga ọ ga-agbaghalị ya ka ya na ya na-agbakwụbakwa ka ya lụọkwa na the ọfịs. So ọkwana ihe nke a wee gwu ya ike n'eziokwu na ya agbaghalụgo the girl even self na ya dozide happy maka na ebe a nọ kịta far better than ebe a na-alụbu. Mana ihe nụwa this girl gwara ya wee dị n'ili enute na-ayọ enyi ya nwaanyị. Ya wee sị ka amala ife ndị mmadụ lụ. Nwanne m kedu ife ịlụ?
kedu ife ọdụgụ ka this guy mee kịta? Ọ bụrụ gị ị ga-eje gwa ọga na ihe enyi gị nwaanyị kwuru abụrụ eziokwu ka e wee hapụ this girl wekwe ya n'ọlụ ka ọ lụbakwa ọlụ, ka onye gbu ya nkịtị ka ọ taba afụfụ dị ọlụ ndị a? Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m, biko gwa anyị filo na kọment sekshọn, maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị.